n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ 29 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị a niile, ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele izu ụka ọfụ n'ụwa nke anyị banyere, na-etinye n'ọba aka Chineke, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agbazili anyị, ka o mee ka izu ụka ọfụ n'ụwa wetala anyị ngọzi, wetala anyị bunye elu, wetala anyị agam n'iru, wetala anyị ọgwụgwọ nsọ. Anyị nwekwazụla ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ na aja masị n'ụwa, ka anyị natazi anyị isi ha na rụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukarịstịa nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ma ọ sọrọ onye nwe anyị iji ahụhụ gwerie ya. Ọ bụrụ na o jiri ndụ ya chụọ àjà mmeda obi, ọ ga-ahụ ndị ga-eri ya ikpe. Ọ ga-enwe ogologo ndụ, a ga-esikwa n'aka ya mezuo ihe onye nwe anyị chọrọ. Mgbe ọ pụtara na ndụ ahụhụ ya, ọ ga-ahụ ihe, bịakwa ṅụrị ọṅụ ọzọ. Site na ndụ ahụhụ ya, nwa odibo m ga-eme ka a gụnye ọtụtụ mmadụ na ndị ezi omume, bịakwa bokwasị onwe ya mmehie ha. Okwu nke osebụrụ ụwa. Onye nwe anyị, ka ebere gị nọnyere anyị ebe anyị tụkwasara obi anyị niile na gị. Ebe anyị tụkwasara. Okwu onye nwe anyị ziri ezi, ọrụ ya niile kwesịrị ntụkwasị obi. Ihe ọ chọrọ bụ ezi omume na ikpe nkwụmọtọ. Ụwa jupụtara n'obiọma nke onye nwe anyị. Onye nwe anyị, ka ebere gị nọnyere anyị ebe anyị tụkwasara obi anyị niile na gị. Ịhụnanya onye nwe anyị wụkwasara na ndị na-atụrụ ya egwu, na ndị tụkwasara obi na amara ya, ka ọ zọpụta ha na njọ, bịakwa na-echekwaba ha n'ụkọ nri. Onye nwe anyị, ka ebere gị nọnyere anyị ebe anyị tụkwasara obi anyị niile na gị. Obi anyị na-eche onye nwe anyị, ọ bụ enyemaka anyị na mgbada anyị. Onye nwe anyị, mee ka amara gị dakwasị anyị ebe ọ bụ na anyị tụkwasara obi anyị niile na gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye ozi edegara ndị Hibru. Ebe ọ bụ na n'ime Kristi nwa Chineke, anyị nwetara nnukwu ụkọchukwu bụ ekwucha ọgwụ, onye gazurule eluigwe kacha eluigwe. Anyị enweghị ike ịhapụ aka n'okwukwe ahụ ejiri mara anyị, n'ihi na ọ dịghị ka ga-asị na anyị nwere nnukwu ụkọchukwu na-enweghị ike iso anyị anụ ụfụ adịghị ike anyị. Kama onye anyị nwere bụ onye eleha n'ụdị niile eji eleha anyị, bịakwa hụ na ọ bụghị njọ. N'ihi ya, ka anyị were n'obi si ike bịaruo n'oche eze nke amara, ka anyị wee nweta ebere n'aka ya, bịakwa chọta amara mgbe anyị nọ na mkpa. Okwu nke
soro ụwa. Jesu Kristi tinye ihe n'anya nke obi anyị ka anyị wee hụ ka eriri dị n'oku ahụ a kpọrọ anyị si buo ibu. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Mak dere. Ụmụ Zebedi bụ James na John bịakwutere Jesu sị ya, nna anyị ukwu, enwere otu amara anyị na-arịọ ka ị mere anyị. Jesu wee jụọ ha sị, gịnị ka unu chọrọ ka m mere unu? Ha sị ya, biko mee ka otu n'ime anyị nọdụ n'aka nri gị, ka nke ọzọ nọdụ n'aka ekpe gị mgbe ị ga-abanye n'ebube gị. Ma Jesu sịrị ha, unu amaghị ihe unu na-arịọ. Unu nwere ike ịṅụ iko ahụ m ga-aṅụ, maọbụ nata ụdị mmiri chukwu ahụ m natara? Ha zara ya, anyị nwere ike. Jesu sịrị ha, iko ahụ m ga-aṅụ ka unu ga-aṅụ, ụdị mmiri chukwu ahụ m ga-anata ka unu ga-anata, ma ịnọ n'aka nri m maọbụ n'aka ekpe ọ bụghị nke a, ọ bụghị m ka ọ dị inye unu ha. Oke ahụ dịrị ndị edebere ya. Mgbe ụmụazụ iri ndị ọzọ nụrụ ihe a,
ha busoro James na John iro. Jesu bịara kpọkọta ha ọnụ sị ha, dịka unu onwe unu maara, ndị eze ụwa na ndị a mara aha ha na-eji aka ike achị ọchịchị, achị ndị nọ n'okpuru ha. Dịka ma n'etiti onwe unu ọ gaghị esi otu a dịrị, kama ọ bụrụ na onye ọbụla achọọ ịbụ onye ukwu, ọ ga-ebu ụzọ bụrụ onwe ya jere unu ozi. Onye ọbụla chọrọ ịbụ onye mbụ na-abụ onye odibo unu niile, n'ihi na nwa nke mmadụ abịaghị ka a gbara ya odibo, kama ọ bịara ịgbara ndị ọzọ odibo, ya na iwere onwe ya nye maka nzọpụta ọtụtụ mmadụ. Ozi ọma nke onye nwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma nke anyị nọrọ nata mgbaghara njọ. Ụmụnne m na Kristo, todrinu Jesu, onye jisi ike, onye gbakọta ya alụ. Akwụmagwago onye anyị na ụmụnne ụnụ aka, jenụ na-achọ ha ebe onye ọbụla nọ, ọ bụrụ ekwe n'ụlọ ka ọ na-aza na anyị n'okwu Chineke, anyị emebe ya emebe, ọkwa anyị bụ na ndị na-anọ naanị ọnụnụ mba, ọ bụrụ ihe ụka chọọ. So chọba na ụmụnne ụnụ ụnụ ajụọ ha, onye jisi ike olu a na-ezo ịgbakọta galụ nwanne ya nyere ya aka. So ihe anyị na-ekwu everyday, so nwanne ya nyere ya aka. Amen. Amara Chukwu bara ụba n'ebe m nọ, arụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ, amara Chukwu bara ụba n'ebe m nọ. Amara ya o meworo mia, o meworo mia,
mere m ihe nwanne apụghị imere gị ihe enyi na-apụghị imere gị ihe ikwu na-apụghị imere gị ihe ibe na-apụghị imere gị ihe nwa na-apụghị imere gị o meworo gị o meworo m ya ihe mmadụ apụghị imere m ihe mmadụ apụghị imere m ihe nna gị apụghị imere gị ihe nne gị apụghị imere gị ihe di gị apụghị imere gị ihe nwunye apụghị imere gị ihe ụmụ gị apụghị imere gị ọnwụ ọ nwụrụ n'obe ọnwụ ọ nwụrụ n'obe ihe nna m apụghị imere m ihe nne m apụghị imere m o meworo m ya. Amen. Tata bụ ụka nke 29 anyị na ha march into gradually after next Sunday anyị abanye into the month of November. Anyị na-abanye November ahụ, kedu ihe anyị na-akwado na-abanye ebe November? ụfọdụ eji ego rice ahụ eri a na-enwede chọrọ ịta afụ weri rice a anyị ga-ebugoro ụzọ mee expectation kwado akwado bifo erie rice a so maka ihe nji polite bụ ka m wee nwee ike na-akwado n'ọfụma maka ụfọdụ ga na-eche sọsọ shu ọfụ na akwa ọfụ a ga-akwado onye ga-egosi ọkwa ọ ga-esefu ego etu esi eme a ga-akwado tupu enwee ike mebe ihe ndị ahụ. So anyị na-abanye nwayọọ nwayọọ anyị na-azọbanye into the season of Advent expectation, then anyị nọzie na-atụ anya Christmas agba anyị eribezi oriri etu ụka si eme ya bụ na anyị na ha aga nwayọọ nwayọọ. Taata ụka chọrọ ka anyị na-anya unu cheta last 2 Sundays ụka kụziri anyị nkụzi maka alụmdi na nwunye. Ajụjụ ajụrụ Jesu wee welie wee kọwaa ihe bụ alụmdi na nwunye n'ụzọ pụrụ iche. Abanyela Sunday ewee kọwakwala anyị etu onye bịa sị Jesu si ya kedu ihe m ga-eme ka m wee keta na eze eluigwe. Jesu wee sị ya na ụzọ eluigwe a tere akarị nne, mana sọsọ mgbe ị ga-eji wee chọta nwunye bụ ọ bụrụ na obi gị dị ka obi gị nwatakịrị. Maka gịnị? Na uche okenye bụ aghụghọ, uche okenye bụ asị, uche okenye bụ wayo, uche okenye bụ 419. O wee sị mana sọsọ mgbe ị ga-enwe ike chọta nwa ebe a na-eje bụ na iche echiche ka nwatakịrị. Anọ ọbụla eziokwu ha echetalụ ndị na nwunye ha kpọ ụmụ ha wee je holidays, ime etu ọ na-aba si Christmas ma ọ bụ summer eje holidays, ha wee cheke into a hotel ebido ịkpa nkata. From ịkpa nkata nke nwoke wee sị nke nwaanyị na ọ dị ka onwechaghị uche. Ọkwụ holidays ka ejelo, nke nwaanyị wee sị ya na uche ha ya enweghị ya afụgo na ala na-aghọ nne gị n'ọnya na-aghọkwu gị iji wee chọpụta na ya nwere uche, maka na ala dị na bụ na ọnya mere iji wee maa ịfụkwa onye enweghị uche ka nne gị ịmalụ. Nke nwoke wee sị ya kedu ebe mama ya banyere n'okwu a kịta, kedu mama ya banyere ọkwa ọ na-agbụrụ nọ na-ezuso ori ọ maka ori ju na agbụrụ gị ọnya mere iji akọgheri nọ.
ọkụ holidays ka eme gịnị. So from holidays, so ozugbo nke nwaanyị nke a na-eprovoke maka o nwere ofu nwanne nke nwaanyị na-ezu obere ori. So ozugbo ekwu na ori dị n'agbụrụ ha, nwaanyị wee kpọpenụ valvụ na ya n'ọnụ menwe ebe a na-elodi na ihe niile ime kọwago osensi agbachighị nkịtị, enwere ike gbaa wowowowowo agbachighị nkịtị. So ma ị bịago tụọ pịa bọtịn ahụ ara apị ịpịra bọtịn akpa m storage niile ahụ edobere gị for 10 years upload onye na ime etu ije na kọmputa isi upload kọmputa eme gịnị upload ewe upload ihe nụ ya n'ime obi in the last 10 years wee mepee the vault of heaven owe na-apụ ọ pụkatazie pụkata ime enwe ebe ọ ga-aba agwalụzie gị bren ga-eluzuo. So bren eluzuzie nwoke amara m ka o si ime ọ dịka o chefuzi na Amerịka ka anọ aka wee pụọ aka apụzie ịgbana aka apụrụ okwu echenjigo maka ebe a ka ifuru efu imekata ha ọ pụọ a na-ekwuzi ma na akpachago ihe ga na-anụzi tata gbuo m tata imegidezie ịgbago ibidezie damage control eprovoke oge mọ na ịnọzi ebe ị na-eme damage control eprovoke oge mọ ire na the second one, that's the end of it. Na imekwuzi etu isi wee si hotel a wee nabeghị na ima connect is the connection from the hotel to your house na ọ bụ na ị ga-analụzi unu because enweke from hotel ahụ to exile yeah, from the hotel to exile. So and that was exactly what happened in this scenario. So maka na ozugbo setila akpọ ọnụ ndị na-etinye okwu ọnụ bịa ekwuo nke nwoke wee kọọ wee were asị sịsasie enu n'ala. O chetarozi na ụmụaka nọ nke nwaanyị were asị nke sịsasie enu n'ala. Ka ihe ndị uwe ojii mere akpọ nwatakịrị si ngwa come and tell us what happened between mommy and daddy. Ngwa n'ime mmadụ na-aba kedu onye unu chelu ndị uwe ojii ga-ekwe ọ mmadụ taa nne nna na nwatakịrị kedu onye unu chelu a ga-ekwe nke o kwuru maka na ọ mara asị ọnya ka Jesu ji wee sị n'ọsọsọ mgbe echiche anyị dịrị ka echiche ụmụaka anyị eketa n'eze n'igwe mgbe anyị enwero ntụ na aghụghọ mgbe asị mgbe selfishness pụrụ anyị na-arụ dị na-abịa tata ọ chọkwa ka ya kụziela anyị nkụzi ọzọ ọ chọ ka ya kụziere ihe ọgụ nke mbụ ọ kụziela anyị the importance of sacrifice the importance of suffering. Ọ sị anyị mana sọsọ etu anyị ga-esi wee ghọta mmadụ ịta afụfụ bụ anyị dispose onwe anyị to put up sacrifices. Unu n'anya since ụka Katọlik mgbe anyị jebelie mbụ onye ụka Katọlik ghọtara na afụfụ ka eji eje n'igwe ọkwa ọnya mere ị nwere ike oge Lent efi ọsị okposo okwute bido Stations of the Cross maka na o believe na ya wele ikpeli ya wee jee elu gị ije ịvụnụ mgbe ahụ enwere ihe ga-abịa mekata nne ga asị gị na ya were ikpele a jee elu gị ije kedu ihe omenụba i were ikpele na ya tụkwasị ikpele a kpelu gị ekpele ọkwa ịfụrụ gị bụ nwatakịrị maka na original Catholic Church believed that before there is a crown there is a cross. Mana with the influx of Pentecostalism ihe ọ bụzi kịta bụ suffering is not my ọ bụ na ọ bụrụ pọsọn gị pọsọn onye ka ọ bụ nke ọzọ because eventually anyị amarozi onye ọ bụ pọsọn ya because it is nobody's portion and then even ozugbo a na-agwa gị na afọ ga-abịa ihe izi ị ga-ekwu Holy Ghost so
From that, a total diversion from the concept of suffering into a total different concept. And this is why ndị be anyị ya bọọ ya kịta ada eju n'ọgwụ. Gịnị mere na ama eju n'ọgwụ? Maka na enwere onye na-eme ihe ahụ anọ ndị ọjọọ, because nye kwetara na afọ nwere ike ịbịarịa. Sometimes mmadụ nwere ike ịdị na-eme business, take a very, very bad decision, because analyze go mia malụ na ewepụ Chineke who gives us the grace to be successful comes with here. Remember, isi ga has ọ ga-ekọrịrị ọnụ, isi a na-aghasa oke ibi ji azụ eje until you put it. That's why eji enwe ịbanye ihe dị ka ọ bụrụ ndị na-eme economics and all that. I say draw the scale of preference ka i wee malụ nke ị ga-etinye, malụ nke ị ga-ewepụ, malụ nke bụ opportunity cost, malụ nke bụ supply, malụ nke ọ ga-abịa ime inflection abịa esi etu a tinye. A na-enwe ọda, a n'ime isira ọda ahụ iluzuo ya. So mana ba anyị tata mmadụ nwee ike make a very bad decision. N'ime bad decision ahụ believe na it is not his portion. Mana onye ahụ echefuo na onye Chineke na-azọ na-eme gịnị? Ị ga-azọ onwe gị, because God will do his portion and you do your portion. Your God cannot save you without you. It needs you. Mana isi nwa mmadụ ma ọ bụ onye a mee very bad decision n'ihe ọ na-eme, ọ backfire. Ọ ga-backfire maka na imele n'ihe a na-ayọzi bụ Chineke mee ebele. That backfiring hapụ backfire gbu gị ka onye lụ gị aka gụpụtazịa gị ka i wee welu nke ahụ mee gịnị mala ihe. Mana problem bụ onye a make a bad decision, o blame Okeke, o blame Okafọ, ọ chọba ndị melia, o chefuo na every act comes with some level of responsibility. Etu a ka ọ dịkwazị n'ọya anyị na-aya anọgo m a situation nwatakịrị na-akwado ichi fada na-aya ebe ọcha n'anya. O jego n'ụlọ ọgwụ na be anyị, ụmụ ụlọ ọgwụ a na-alụnye na flat. Ndobele dọkịta na-agbapụta medical school eje chọta ofu flat, mepee no single equipment, na-achaji sa ego. Nwaanyị eburu nwa eje ụlọ ọgwụ, anyị na-ekata nwatakịrị yọọ mami ya ka ebuli ejebe boromi. Mana ọ nọrọgo n'ụlọ ọgwụ, dọkịta na onwe ekwesịrị ịdị na-enye ọgwụ kpebe ekpele. Mgbe dọkịta rapụrụ ọgwụ kpebe ekpele, ime ọ na-enwego problem. Gịnị ka fada na-alụzi? Maka ọlụ fada bụ ime gịnị? Dọkịta na-enye ọgwụ, anyị nwa na-ekpe ekpele, ma dọkịta rapụzie nke fada, azụ rapụzie nke elụba nke fada, ife ọ na-enwego problem. Awesị mami ya bụrụkwanụ nwatakịrị a jee ụlọ ọgwụ. Ndị otu esi ya mba nọ maka na nwatakịrị a na-achị ichi fada na ndị ilu agbago ebe niile nọ ka ha chọpụ ya bụrụ bịa, o buru naba Abakaliki. O buru naba Abakaliki. Ịma na Abakaliki a ka ejere ije a nwatakịrị anatazi ọzọ. Gịnị na ahịa ebe ọcha n'anya? Mana ọ maka na enwere onye na-emie. Because we don't want to accept suffering. Because you nwee ike ghọta suffering, ị chọba remedy. Ọ na-eme ihe ọgụ nke mbụ, ọ sị onye like the picture of Christ, the suffering king. Na ọ ga-abịa n'ụwa, mana ọ ga-ata afụfụ. Mana ọ tachaa afụfụ, gaa usoro afụfụ ya niile ọfụ, mana ọ ga-eme gịnị? Na ọ ga-enwe mmeri. Onye na-azụ nwa ọ zụọ ụmụ ya ọfụma, na ngwụcha ọ ga-eme gịnị? Ọ ga-eri uru nwa. Mana onye pụtara sị I am done suffering from my children, otu isi n'ọhịa, ọgwa emecha ọ bịa rie uru, ọ da work. And so suffering is part of us, and we must go through it with sacrifice.
You must be ready to sacrifice. If you are not ready to sacrifice, now, two things they are suffering. It's either you're sacrificing or you're self-centered. It's either you're ready to sacrifice or you're self-centered. Ụmụnne na-abụ cousins Jesu. Out of 12 of them, these two brothers are closest to Christ. Makana mama ha na Mary bụ gịnị nwanne. So ha wee anya sị, ndị mekatakwa ihe a mekata ihe a nke enyego Peter onye isi, maybe nye Judas finance minister, nye onye nke a na-emekatakwa enwekwa ike ejekwa n'eluigwe sikretu a nye ndị ha nwa nọrọkwa na backyard na ha mekwe ka ha jekwakwa nwanne ha nwoke na ịchịchakwa ọchịchị na-achị n'ụwa anyị tacha afụfụ a na ije n'eluigwe ka nnọdụ n'aka ndị ka onye nke a mee gịnị ka onye nke a nọdụ n'aka ekpe. Ha esigo n'ụwa welu zọbụ ihe ọzụzọ. Even I find it faulty because this is nepotism. I have nepotism. If you know the God of the Banao nepotism. Onye abu nwanne anyị na anyị ga-esi ewe na-achị. Anyị na-elekwa Nigeria anyị ifu na ihe a bụ ihe na-ekwu anyị welu tata. Enwe one minister na TV sometime. Ife ebe nwoke a na-asụ oyibo, ime kweta na nwoke a je school. And onye minister na-make a decision for the Nigeria banya. And I say, what is going on? So during ground, nwoke a nwere ike isi wee nọdụ n'ọfịs ahụ bụ gịnị na enwere onye nwe ya mee gịnị ọrịa tidedia. Mana ọ bụ na a na-eme ihe based on merit. Ihe niile a na-aga ọfụma. Anọ nya melu mgbe ụmụaka ayọ Jesu ayọ ya. Jesu sị ha, unu echezina ụdị echiche a. Ihe a na-ekwu bụ service. Ọ sị ya, unu dị ready to suffer. Ha sị ya, yes, na anyị ga-ata afụfụ. Ihe ọ bụla ịchọ ka anyị mee welute ebe a na anyị ga-eme. Ọ sị ya ngwa, unu ga-eme ihe niile ahụ mana rapụ na onye ga-anọ n'aka nri na onye ga-anọ n'aka ebe. Ozugbo ndị mmadụ 10 ndị ọzọ nọrọ ihe a. Gịnị mere? Ọgbaghara. That was the first crisis battle among his disciples. Can you hear about that first crisis? Selfishness. Not ready to sacrifice. Selfishness. And in the name of two obuna, mmadu no. If there is selfishness, there is no peace. Also have got na relationship. Also have got na nwunye. Maka na ụtọ dị na nwunye bụ gịnị? Self-giving. Self-giving. Sacrifice. Mana move from that sacrifice to selfishness, it becomes hurting. It becomes manu munne. Eto akọ dịkwu n'ụmụnne. Hazu Jesu bido webiwe. And another place in jail to akabo. N'ezinụlọ ọbụla. Show both of them, or ụmụaka that you love them equal. Maka ọnya bụ nnukwu ihe Jesu mere na nke a. Ozugbo ndị a chọrọ ka ha mebisiala ya nkuzi niile, ọjụ then kpọkọta ndị ọzọ niile jikọkwa obi ha ọnụ. Ekwena ka ụmụ gị ghọta na afụrụ onye nke a n'anya karịa onye nke a. Ọ na-emebi ihe rinne. Enwego ụmụaka nye counseling on that. Ụmụaka obodo a ha dị sọsọ ịbụọ nwaanyị na abụ. Mana nke nnukwu dị very calm. Mana nke obele dị tụfu ụmụ obele aghala. Mgbe ọbụla mama ha ga-ekwu okwu, ọ basịalụ nke obele ahụ mba, ọ sị anyị fọrọ nwanne gị nwaanyị. She doesn't behave like you. And over time, that one was assimilating it, and assimilating it, and assimilating it. And over time, we breed the hatred. Unknowingly. For some reasons,
amarọzi m ihe o melụ. Nwanne nwaanyị ahụ wee jee balịa mba, o wee were ihe kụọ n'isi in a very bad way. Nwanne nwere ike imie nwanne because they just started fighting. Njụọ ya, what happened? Gịnị ka ihe emegide wee kụọ nwanne? Mgbe ka m chọpụta na animosity ebiodolo over time because na enwere ndị enyere preference more than the other. Christ knew that that could damage his 12 disciples. Okwusia, don't do it in your home. Also, na enwere onye ifụrụ n'anya, don't make it obvious because all the normal. A ga-enwele onye na-ekwu nke na-aghọta nke ị na-ekwu. Even sometimes ọ na-adị parents easy itilt towards onye na-eme ka ha nwa si eme. Onye ọbụla efu ọ dị ka nature ya na nature nke gị ọwọkụrụ, you will be moving maka na onye na-enye anyị bụ onye anyị na-enye, onye na-eme ka anyị na-eso. So ndị a na-eme ka gị, enwere ike onye nke a na-eme ka ndị be nne ya, onye nke a na-eme ka ndị be ụnụ. Then ndị na-eme ka ndị be ụnụ abụrụ ndị gị na ha kwụ, ndị na-eme ka ndị be nne ya, nwekwa ike iwerekwuo hatred inwe ebe ndị be nne ya tinyekwuo n'isi ụmụaka. Nye ka akwụkwọ nsọ si anyị mba, we must build all of them in love. They all belong to us. So in summary, life has a lot of suffering. If there is no suffering, there is no crown. Suffering is part of us. Anonya ka iji efe Chineke. And etu inwe ike isi wee nabata afọ bụ iwele afụfụ dị ka aje na-achụ achụ, that is sacrifice. Iwele afụfụ na-ezute gị na ndụ, ọ bụla aja ị na-achụlụ Chineke. Afụfụ ga-abụ ụlọ ekpele nyelụ ndụ gị. Mana ọ bụrụ na ikwere ka afọ gị bụ ụlọ ekpele nyelụ ndụ gị, then you will be feeling unnecessary pain about suffering. And nọ ndị ekwere anabata like sacrifice. Ọ ha bụ ndị na-afụ na-eje ma ajọ ije. Osi n'oke ekpele nke a, ọbanye na cherubim. Osi na cherubim, ọbanye ebe a na-awụ ahụ na mmiri. Osi n'ebe a na-awụ arụ na mmiri, ọbanye ebe a na-achịgharị ọgwụ. Osi n'ebe a na-enwero nke na-ezu ezu. O welu mmiri nsọ ebuka, o mixie with mmiri nsọ ebube mmụọ nsọ, o mixie with mmiri nsọ efi ọnọlụ ọ na-agbara trace because we don't want to accept situations. Sometimes the challenges we have are part of the sacrifices we make, and every sacrifice has an end. Onye ka akwụkwọ nsọ gwara anyị that at the end of the tunnel there shall always be the light. Amen. Ekwe n'otu Chineke. Ya n'otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ya eme, ya na nna bụ otu ihe, n'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị, si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ụfụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nne. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ikwupụta m otu baptizim nke mgbaghara njọ,
ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwenụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago ọnụ n'obi gị iji were sọpụrụ gị, iji wee nye gị ofufe. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Dị nwe na anyị nụrụ anyị ya anyị. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị eburugo ọtụtụ mkpa anyị na-ewelụkwazi mkpa ndị ọzọ dị anyị n'obi wee na-erunye gị n'aka. Ịbụ Chineke na-aza ekpere, efukwazụla ụmụ gị n'anya. Anyị na-ayọ ka ịnụlụ ayụyọ anyị ndị a niile, ebumnobi anyị ndị a niile, ma gbuola anyị mkpa anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
nke aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke jike niile nara nọ. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye inyere anyị na-efe gị. Biko were amara gị wụcha anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke a anyị ji agbara gị odibo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Welite n'obi ya nọ. Ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otuto nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikpere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji nchekwube were gaa n'ezumike nke ọnwụ, ka mkpụrụ obi ha niile kwere gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were cheta ndụ ebe, ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọgo sepụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe udo nke ose n'ụwa dịrị unu mgbe niile.
nna Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile bụkwa n'isi ọma bụ ndị akpọdori nke nwa atụrụ Chineke ka n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị yọọ ayịyọ. Dị ngwanụ biko, mee ka anyị na-aga n'ihu site n'ịnata ori nsọ ugboro ugboro, ka anyị site na enyemaka anyị na-enweta n'ihe nke ụwa were mata ihe nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otori Jesu, second collection. The thing where you give us, Papa, not in with a kingdom soul. Not the thing where you give us, Papa. Papa, make you take us with all your Papa. Make you take us with all your heart. Now the money where you give us, Papa. Now the money where you give us, Papa. Papa, Papa, make you take us with all your Papa, Papa, make you take us with all your Otori Jesu, a parish announcement. All Souls Day, November 2nd, is fast approaching. We are dedicating candles to pray for our beloved departed. The donation is $30 for the entire month. If you would like to dedicate a candle, you may drop off the name and the donation in the collection or at the rectory. More information, see the form in the bulletin. On Saturday, November 2nd, we will have 3 masses, 8 a.m. in English, 12:30 and 5:30 p.m. bilingual. You can offer these masses for your beloved departed by including their names in the All Souls envelopes. These masses will also be offered for the souls of those enrolled in our purgatorial society, those whose funeral masses were celebrated here this past year, and for the names on the All Souls dedication candles in front of the altar. October is the month of the Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Thursday at 5 p.m. The diocese recommends being cautious when voting on Proposal 1, being presented as an equal rights amendment in the upcoming election. If passed, it could, in essence, insert gender ideology into child and adult sports, schools, hospitals, and even our churches. It would undermine religious liberty protections that the state constitution provides for Catholic and the religious institutions and other religious institutions. Vote no. For more information, go to nyscatholic.org. Although parents have the primary responsibility to pass on the faith to their children and to the next generation, all of us in the faith community are called upon to assist in this endeavor.
If you are a parent or if you know someone, relative, friend, neighbor, whose children need to receive the sacraments, please encourage them to enroll their children in our religion program. Thank you. Registration is ongoing. Otodri Jesu. The family of Maxwell Aje and their friends would like to offer receive some special blessings. Biko, Gawani quietly. Ndị kwaya. Bịanụ soro m kelee Chineke, bịanụ soro m ka anyị yọọ Chineke mma. Bịanụ soro m kelee Chineke, bịanụ soro m ka anyị yọọ Chineke mma. Bịanụ soro kelee Chineke, bịanụ soro m ka anyị yọọ Chineke mma. Kelee Chineke, soro m ka anyị yọọ Chineke. Bịanụ soro m kelee Chineke, bịanụ soro m ka anyị yọọ Chineke mma. Bịanụ soro kelee Chineke, bịanụ soro m ka anyị yọọ Chineke mma. You may proceed. You may proceed. Soro ka anyị yọọ Chineke mma. Mama ekele, mama ekele, mama ekele, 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 mama ekele. Ezigbo Chineke nna, ezigbo Chinenye nwa, ezigbo Chinenye ndumo, ezigbo Chinenye ọmụmụ. Mama ekele, mama ekele, mama otito, mama ekele, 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 mama ekele. Chineke na Chinenye ọmụmụ, ezigbo Chinenye nwa, ezigbo Chinenye ndụ. Mama ekele. Aga m abụ ihe Chineke si na nga abụ, aga m abụ ọlaka mmadụ apụghị igbochi ya. Ịma na ngagwa abụ ihe Chi m si na nga abụ, aga m abụ ọlaka mmadụ apụghị igbochi ya. Ọ gakwa abụ ihe Chineke si na ị ga-abụ, ị gakwa abụ ọlaka mmadụ apụghị igbochi ya. Aga m abụ ọlaka mmadụ apụghị igbochi ya. Macha macha Satan don fall for granule.
Osebru wa nọnyelu unu. Chineke nna dị ịfụnanya, nwa bụ onyinye gị, adịghị azụta ya n'ahịa, adịghị eketi ya n'ike, adịghị awata ya n'anya, maka na anyị ma na ọ bụ naanị gị bụ Chineke na-enye nwa. Ya mere anyị ji wee kuru nwatakịrị nwa n'ụzọ pụrụ iche tata, wee kụnyekwa gị bụ Chineke, dịka esi kuru Samuel wee kụnye gị bụ Chineke wee nalụ Samuel wee gọzie ya. N'ọbụ ka anyị si wee kuru nwatakịrị nwa wee kụnye gị wee na-ayọ ka ijigidesie ya ike, ka ọ bụrụ nwatakịrị ga-eto n'egwu nke gị bụ Chineke, ka ọ bụrụ nwatakịrị ga-agbasi ike, ka ọ bụrụ nwatakịrị nne na nna ya ga-eji wee nwee aṅụrị, ka ọ bụrụ nwatakịrị otu anyị nwa ga-eji wee nwee aṅụrị wee n'aka, ka ọ bụrụ nwatakịrị obodo nwa bụ Amerịka ga-eji wee si n'ezie na Naijiria nyere ha nnukwu onyinye. Eze nke ebube, anyị na-agọzi nne na nna ya wee na-asị ka inye ha ihe akụ na ihe enwe, ka inyekwazi ha amamihe, ka inyekwazi ha nghọta nke ha ga-eji wee zụ nwatakịrị nwa, ka nwatakịrị nwa wee nwee ike gbasie ike, ekwekwana ka ọgba aghara maọbụ ajọ ikuku nke na-eku n'obodo nwa ka ute dị na nwunye nwa, kama jikọọ obi ha ọnụ n'ịfụnanya, ka wee nwee ike zụkwazi ụmụntakịrị ndị anyị nyere ha, gọzikwazi anyị niile ndị gbakọtara ọnụ iji wee nwee aṅụrị maka onyinye nwa, mgbe anyị na-anakwanụ ka ebumnobi anyị niile na ihe ndị ọzọ niile nke anyị na-achọ dị n'ụlọ nke anyị dị iche iche, ka imejuola anyị ihe ndị a niile site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jike na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Aha ya bụ ịhụnanya, kelee ya. Jizọs onye isi ụgbọ, kelee ya. Ọ hụrụ ụmụ ya n'anya, kelee ya, kelee ya, kelee ya, kelee ya. Aha ya bụ ịhụnanya, kelee ya. Jizọs onye isi udo, kelee ya. Ọ hụrụ ụmụ ya n'anya, kelee ya. Otoriri Jesu, onwe ndị wiki ahụ bọde ha, ndị a mụrụ na izu ụka a. Any birthdays? Okay, no birthday celebrants this week. Okay, any anniversaries? Anniversaries? Okay. Is there anyone worshiping with us for the first time? Anybody worshiping with us? Okay, please rise. Can you come forward here, please? Gwanya Hage and ABC. Ndewo. Aha m Chinedu Ndụba, ahụ m onye Okwele, eshi m Dallas bịa, I'm on a visit. Na ahụkwa m son-in-law Sir Ugochukwu Martins. Chinedu. Welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see we love you in the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Ndewo Chinedu, welcome. And Ijoma, I didn't recognize you at first. Ndewo. I don't know maka parking lot, so I didn't hear him maka that. Otoriri Jesu. Max, ịchọrọ ikele ndị parish?